otu bụ nke akpọrọ The Peace Network and Culture Initiative PENASIN bụ ndị gara n'ihu wee gụnye igwe pol nke abụọ ya na-agbasa ozi maka udo n'Awka n'isi steeti bụ Anambra ma bụrụkwazị n'icheta ya bụ ụbọchị echetara maka udo n'ogogo mba ụwa nke emerụbere mmemme ya n'abalị 21 nke ọnwa Septemba n'ime afọ a. Onye nta aka anyị Onyinye Agụbeze ga-ewetara gị akụkọ ahụ. PENASIN bụ ihe gbasara ụmụ nwanyị nke na-ahụ maka ịkwalite ọnọdụ ha nakwa WOCSED bụkwa otu gọọmenti na-enweghị nke na-ewepụta nkụzi na-ekwu maka mkpa ọ dị izigara ndị mmadụ ozi ihe gbasara udo na idozi esemokwu. Oriakụ Onyeka Obi bụ National President nke PENASIN kwuru dịka a na-agbape ya bụ ihe na ya bụ Peace Poll bụ otu esi ewekọta ndị mmadụ ọnụ iji wee gbaa ha ume ma kụzikwere ha maka mmekọrịta mmadụ na ibe ya. Dịka Oriakụ Obi siri wee kwuo, Peace Poll bụ nke eguzobere izizi ya n'Enugu bụ nke a na-ahụkwa ugbu a dịka otu akara nke zuru ụwa niile ọnụ wee rotakwara ndị mmadụ ka ha na-ekwu okwu ma na-akpakwa agwa nke na-eweta udo na ịdịkọ n'otu. Ka ọ na-agbape ya bụ mmemme, Dọkịta Kelvin Freeman, onye pastọ nke Dominion City, kpọrọ oku ka e nwee udo na nchekwa n'ime steeti a nakwa ụwa niile wee kwuo na ụbọchị nke udo n'ime afọ a n'ụwa gbaa gburugburu bụ nke nwere isiokwu ya dịka End Racism and Build Peace. O kwuru na ọ bụ ihe na-akpọkwa oku ka eweta ọgba aghara niile nakwa adịghị n'otu niile n'isi njedebe. Ka ọ na-ekwukwa okwu, Dọkịta Nkechi Udeze, onye bụkwa onye Director nke ọba akwụkwọ steeti a nakwa onye bụkwa onye otu Board of Trustee nke PENASIN, kenere mbọ ndị otu ahụ na-agba iji wunyite udo n'ime obodo. O kwukwere mkpa udo dị wee kwuo ka ekpe ekpere ka udo na-agakwa n'iru n'ụwa niile. Ya bụ Peace Poll bụ nke akpọrọ ka udo chia.